ọ bụrụ iwu bụ na onye nne bụ ogbenye ga-abụ ogbenye onye nne lụrụ naanị oge jisi ike wee gbaba mbọ ọlụ na-enunu ka o nwee ife nwa ji ka nne ya nna mụta nwa ekpele ka ọ ga na-ekpelu Chukwunu nwa toteko karịa nna m n'anya bụ ụsọnụ o nwere ife ị ga-enye onye Igbo ka onye Igbo weta n'ụzọ onye Igbo kpata ego ọ naba be nne ya akụlụ nọ na amala onye kpalianụ Chukwu gọzili ndị Igbo onye le onye akọnuche nara ikenụ gwamgwamgwam gwam obodo ị ga-eje ka ịdafu n'onye Igbo ndị Igbo ejezugo ndị Igbo ejezugo ụwa niile nụ ya ka faji jee Cock Island wee gbakọ onwe fọnụnụ wee zebe Igbo Union na Cock Island nọmba 1 anyị zulu ka eme Igbo Union na Cock Island Igbo Union na Cock Island ndị ọma ka anyị na-ekwu n'anyị zulu ka eme ife nwanne na nwanne onye ya na nwanne ya Chukwu gọziri ndị gwamgwamgwam gwam obodo ị ga-eje ịdafu n'onye Igbo amaka ndị Igbo zuru keme ụmụ Igbo ndị bi na Cock Island Cock anyị Igbo anyị zuru keme Igbo Union Igbo Union na Cock Island unu zuru keme anyị ekenebe chairman Igbo Union na Cock Island Mr. Paul Nnotum onye ọma Polo onye nduko ọkụ ezi nwa si ekwe ebe nọ n'izunu ọchịlị mma gachi n'ọzọ onye ndu na-anyị ekeneghị onye ndu bilie kenelu m lọlọ gị lọlọ Chioma Nnọtụ obi dị ụgbọala nwanyị Asamma nwanyị ọzọ ihe arụ ụmụ nwanyị ofu obi Cock Island nwunye onye ndu na-ekene mmiri nọmba 1 citizen Ikechukwu de Ogbefi Bishop de Bishop of Cock Uniyedio Vice Chairman Igbo Union na Cock ezi nwa si Isuowogu n'Enugu steeti na-ekenemi Bishop de kenelo lesetera makude ọnụgụ Bishop de Vice Chairman Igbo Union na Cock Chief onye bụ Chijioka na-ekwena nze onye na-achị ya n'Ogidi nwonye Ogidi nwele General Secretary Igbo Union Cyber Security Expert Consultant kenelu m lọlọ gị gịnị kesta na-ekwena bilio Sunshine ụmụ nwanyị bịaba nnekwu n'Igbo Union na Cock General Secretary Women Wing nwunye onye na-achị ya n'Ogidi onye Ogidi nwele ngwa bụ onye na-achị ya Ogidi nwere oge ma fenye na gị
onye nwere oyi onye na-achị ya n'ogidi anyị ejebe akọkwa dị n'itetọnụ Chief Jasi Ifedi awalite omenuka kụ na akọkwa ụdị ego n'ụka ego ndị Igbo omeakụ n'ụka ego nụ ogbuju anyị m nke nọ agasi agaga akụ na-ebi okwu nụ Chairman Managing Director Lachito Fashions Onyoma Financial Secretary Igbo Union oyimo omenuka omenuka oliego n'ụka ego onye akọkwa ndị duso ezi oyime ezi oyi onye si nwa m obi n'ogidi papa mụ na Chitobe nne Soluchi okwesịrị eze dị nna ya odogwu omenuka akụnakọkwa nze Tony Jerry umori imili umeze dị n'obi afọ nze bi okwunu uwulu bụ ego n'Ezenifite-Agụata founder Igbo Union na COC member board of trustee umenze dị n'obi owulu bụ ego n'Ezenifite-Agụata owulu bụ ego enelu m ụlọọrụ ụka Amaka Obi umori imili Amaka owulu bụ ego ọma mma nwanyị ọma nwunye owulu bụ ego umenze dị n'obi Igbo Union na COC anyị zuru keme obodo ijeli fụrụ onye Igbo biko walọsọ obodo bụ na ijeli fụrụ onye Igbo biko walọsọ ndị Igbo ejezugo ebe ijeli duru Igbo Union na COC Island n'afọ zuru keme Igbo Union na COC Island ka gọji ebi Igbo Union nunu zuru keme Captain Elder Prince Egwim ọnọchiri oche nna ya one of Obazu OBZ na London ezi mmasị mbieri mbitolu nwenye Imo steeti odogwu PRO n'Igbo Union na COC Island kenelu m ụlọọlọ gị Yukeri Egwim nwanyị ọma Nneọma 1 Nneọma Metro na Nchaledi ụmụ nwanyị ofu obi ọnọchiri oche nne ya ezi mmasị mbieri mbitolu ọnọchiri oche nne ya Augustine Njoku Social Welfare Officer Bieba Youth Development Coordinator n'Igbo Union na COC ezi mmasị ọwalavu Ikeduru n'Imo steeti Ikiseje ezi nwa Njoku Augustine Njoku nwonye Ikeduru Augustine Njoku Chief mmadụ abụchi Christian Nwafọ Akụenwe ebe one of ndị owu Orumba n'otu Ikiseje Provost Igbo Union na COC Island Akụenwe ebe na-ekenemi Akụenwe ebe enelu ụmụlọlọ Ngozi Nwafọ nwanyị Makalisie Financial Secretary Women Wing nwunye Akụenwe ebe Akụade Nwebe
Chairman Emeritus Igbo Union na Cock Island, Member Board of Trustees, one of the founding members, Igwe Ezinwa. Onye Onitsha Mbaise. Kenelu Mulo Lezi N'ụzọ Ọma. Lolo Nwulo. One of Onitsha Mbaise. Igwe Ezinwa. Onye Mmabiaba. Chief Sir Christopher Oti Obialo. Mmiri enwilo na Nkwere ime Nyobiagwe Kiseje. Member Board of Trustees Igbo Union na Cock Island. Kenelu Mulola Polonia Ifeoma Obialo Stainless Oriuwa Nwanyị Obioma, Vice Lady ụmụ nwanyị Ofobi. Mmiri enweghilo na Nkwere. Odogwu eje mba Igbo Union na Cock. Anyị zuru Keme. Obodo Ijele ifuru onye Igbo biko walọsọ. Obodo bụ na Ijele ifuru onye Igbo biko walọsọ. Ndị Igbo ejezugo ebe Ijele duru Igbo Union na Cock Island. N'afọ zuru Keme Igbo Union na Cock Island ka Igbo ebi. Igbo Union Nunu zuru Keme. Nze Ifeanyi Chukwuaragui Ezani Ekwe na-akụlenyi n'Isuofia. Founding member Board of Trustees. Kenelu Mulolo Beki Oragui Odoziakụ Ekwe na-akụlenyi nụ n'ọbụrụ obele ekwenenu. Ekwe na-akụlenyi Mr. Timothy Christopher Akaraka one of Aba, former financial secretary and current treasurer in Igbo Union. Kenelu Mulolo Uchenna Christopher Amumasa Nwanyị Mmabiaba. Akaraka Naba Nwangele n'Imo Steeti Kiseje. Ezinne mụtara Chimebuka mụ na Chimson Uchechukwu, Chialuka na Chidimma. Ndị Bakaraka wanu Naba. John Obasi Biaba. Ezi nwa si Ekweteke Iza North n'Ebonyi Steeti Kiseje. Treasurer n'Igbo Union na Cock. Kenelu Mary Obasi. Former treasurer ụmụ nwanyị Ofobi. Onye Ekweteke bilio. Late Mrs. Charity Agbanejelu nwanyị Ochudo na Igbo Union na Cock Island. Na Chukwuga na Lumbulobia na Ndokwa. Okwute nwe ikpe ama Akegbuocha nwa n'Enugwu Ukwu. Ezi nwa Nri Ofobiaba. Kenelu Mulolo gịnụ Ogochukwu Okwute ikpe ama Achalugo nwanyị Mmabiaba. Nwunye nwe ikpe ama n'Enugwu Ukwu n'Ụmụ Nri. Ikpe ama Akegbuocha nwa n'Enugwu Ukwu. Okwute nwe ikpe
Stanley Nwosu delewa n'ofu ụgbọ mmiri na mba itoolu ka iseje kenelu m lọlọ gị Mrs. Chinwendu Sandra Nwosu ọmamma nwanyị ọma bili kenedele dele bịaba ezi nwasu ụgbọ mmiri na mba itoolu dele Igbo Union na gọọ anyị zuru keme obodo ijele ifuru onye Igbo biko walọsọ obodo bụ na ijele ifuru onye Igbo biko walọsọ Emmanuel Nnaji Nnamani eze nnụnụ na n'ike eze nnụnụ ezi mmasị n'ike kenelu m lọlọ gị nne na nna mani jele nwanyị na n'ike jele nwanyị Felix Okechukwu Onyeka Maazị Ifejimo ezi mmasị abụkwa n'ugbo obom onye ugbo obom dapụsatụ gị si eje kenelu m lọlọ gị Mrs. Precious Oluchi Okechukwu ọmụobi dị ya ọmụobi Maazị Ifejimo ọmụobi dị ya nwunye Ifejimo Anthony Onitshabo Tony Success nwa mama ọganiru one of Ogbani village onye Ubulukwu na Delta State ọganiru n'Ogbani Private Security Investigation Officer na Island kenelu m lọlọ gị Mrs. Eberemaka Onitshabo Oriakụ nwanyị ọma Young but wiser than oldest Angela ọganiru ndị Igbo Union ndị bi na Cork Island ka anyị na-ekwu obodo ijele ifuru onye Igbo ife kọlọmini ya onye nze nwa Modi n'obi ebube egwu